ụlọ mmụta agụmakwụkwọ mahadum Nnamdi Azikiwe University dị na Ọka, Anambra State akwụsịtụgo otu onye ọrụ nkụzi nọ na ngalaba Department of Chinese Studies bụ Prọfesọ Ifeanyi Odinye n'ọrụ ruo ọnwa 3 maka ebubo agwa ọjọọ banyere mmekọrịta ahụ nwoke na nwanyị. Ozi si n'aka onye isi na-ahụ maka mgbasa ozi na mmekọrịta ọhaneze na ya bụ mahadum bụ Aloysius Ata mere ka nke a pụta ihe n'ime akwụkwọ ozi wepụtara nye ndị nta akụkọ. O kwuru na mkpebi a sochiri nchọpụta nke otu ọrụ kọmitii a kpọrọ Special Investigative Panel nwere mmadụ 6 ndị isi mahadum ahụ guzobere iji nyochaa ebubo sitere n'ihe mere n'etiti ndị ọrụ na ụmụ akwụkwọ nke Department of Chinese Studies. Panel ahụ nke Provost nke College of Postgraduate Studies Prọfesọ Emmanuel Obidimma bụ onye isi ya nyefere Vice Chancellor Prọfesọ Ugochukwu Anyehie akụkọ mbido ya n'ụbọchị Fraịde. Cheta na enwere ihe onyonyo gbasara na soshal midia n'izuụka abụọ gara aga ebe a hụrụ ụfọdụ ụmụ akwụkwọ nke ya bụ mahadum Nnamdi Azikiwe University ka ha na-awakpo otu onye ọrụ nkụzi ekwuru na ha jidere ya mgbe ọ na-emegbu otu nwata akwụkwọ nwanyị n'ọnọdụ metụtara mmekọrịta ahụ nwoke na nwanyị.